n'obodo anyị bụ Nigeria, ilot ndị ntorobịa gara njegharị iwe nke udo maka ogbugbu egburu ndị ntorobịa n'afọ abụọ gara aga maka EndSARS ka o rukwara n'afọ a ndị ntorobịa eme njegharị udo ndị uwe ojii atụpụrụ ha tear gas. Ele otu o si bụrụ ndị ndu anyị na ndị uwe ojii kwesịrị na-elekọta anyị bụzi ndị na-egbu anyị. A na-ekwu ya dịka na awụ mmiri n'okwute, mana a sịkwa na anyị nọ n'ọchịchị onye kwu ibe ya. Ọ dị mwute ebe o buru ibu na otu ọ ga-esi bụrụ ndị na-elekọta anyị bụzi ndị na-egbu anyị. Amaghị m ihe ọzọ m ga-ekwu, ka anyị gaa n'ihu. Abụ m Nwaada Nnenna. Ihe unu na-ekiri bụ Afọ Igbo Amaka TV. Onye isi ala anyị bụ Muhammadu Buhari enyela ihe nrite mba ụwa nye otu nwaada onye aha ya bụ Josephine Agụ maka ihe ọma o mere iweghachita 12,200 ọ hụrụ ebe a na-eje mposi na ọdụ ụgbọelu nke Murtala Mohammed nke nọ na obodo Lagos. Ụlọikpe Kwara nke nọ n'Ilorin atụọla nwa akwụkwọ nke Kwara State Polytechnic onye aha ya bụ Bashir Shehi mkpọrọ ọnwa 6 maka izu ohi ịntanetị. Nwa akwụkwọ a zuru ohi ịntanetị nke ruru 9,891. A tụrụ nwa akwụkwọ a mkpọrọ ọnwa 6. Ndị uwe ojii steeti Ondo anwụchiela otu nwoke dị afọ 42 onye aha ya bụ Kenechukwu Ọnụka maka igbu ọchụ nwunye ya onye aha ya bụ Nnenna. Nwoke a gburu nwunye ya maka enweghị nkọwa nde naira 10. Isi ihe dị n'okwu a bụ n'ihi na nwunye ya kọwara ya otu o si nweta ego a na ihe eji ego ahụ eme n'ihi na ọ nụrụ ya n'ọnụ onye ọzọ mere o ji gbuo nwunye ya. Esemokwu na-ekpo ọkụ dapụtara n'etiti ha. Nwoke ewere ihe dị arọ tụọ nwunye ya nọrọ ebe a jụọ oyi. Aka nọ n'elu ya n'Ogun steeti ka otu nwoke onye aha ya bụ Oluranti Badejo gburu nwunye ya bụ Folasade Badejo maka esemokwu ụgwọ akwụkwọ ụmụ ha atọ. Esemokwu kpụ ọkụ n'ọnụ dapụtakwa n'etiti nwunye ha. Nwoke a tụtụrụ isi nwunye ya bie n'ahụ ụlọ. Nwaanyị a nọrọ ebe a jụọ oyi. Ọkwanụ sọ nke ahụ, otu nwoke onye ọchụnta ego na-ere ụgbọala na Lagos eji IVD mara onye aha ya bụ Kelechi Ogbonna egbuola nwunye ya bụ Bimbo. Esemokwu dị ọkụ dapụtakwara n'etiti ha. Nwaanyị a nọrọ ebe a jụọ oyi. Ka ọ dị ugbu a, ndị uwe ojii anwụchiela nwoke a maka igbu ọchụ nwunye ya. Naanị n'izu ụka naanị agụtala ihe karịrị igbu ọchụ ruru 4 ndị di gburu nwunye ha. Nke ka nke bụ na a na-ekwu ihe a ya ọdịdị ka enwe ihe a na-ekwu. Ọ bụrụ na nwoke adịbe nkwado ịlụ nwaanyị ka ihe ọ ga-eji alụ nwaanyị, asịkwa na nwaanyị adịbe njikere ịlụ di, o kwesịrị ịba na alụmalụ di na nwunye, maka aghọtaghị otu di ga-eshika obi gbuo nwunye ya ma o weli aka elu tụọ nwunye ya ihe n'ihi esemokwu dapụtara n'etiti ha. Ọ bụ akụkọ jọgburu onwe ya. Ọ dịtụ ụdị mma ịnọ na ntị chaa. Biko, achọrọ m ịma ihe unu chere na ihe gbetụtara igbu ọchụ alụmalụ di na nwunye, maka na akụkọ a Chinabụ ya ọ dịka ọ na-arị ibe ya elu. Ihe ọ bụla unu chere, biko unu deba ya na ngalaba nkọwa okwu. Anyị ga-ewere ya otu a na-eri n'izu ụka ọzọ. Anyị ga-ewetara unu ọtụtụ akụkọ ndị mere eme na-eru n'mgbe ahụ. Unu nọrọ nke ọma. Unu echefula, nka bụ Nwaada Nnenna. Udo dịrị unu.